Nwaanyị a na-anụ bulu nkịta m o. Nwaanyị a na-anụ nyelụ nkịta m nsị. Nkịta a na-agwa unu maka ife ngoli ebu $15,000. Ọ ife ngo desi nkịta. And enwego m nkịta before wee nụọ my wife o. And egogo m ụlọ. Do not comfortable before wee nụọ this woman. So mụ dị ya na-abọ wee bili. Anyị wee mụta ụmụaka na-abọ. Ọ sị bụ nne na o nwerekwa ife ọzọ na-ese nọ na ịgbagolo na ya na-ete ekike arọf ihe niile dọ n'ụlọ. Wee nọgide ọ bụrụkwa nọọ ife a na-emebe eme wee nọgide wee sedusi ụgbọala ndị ya chọọ ka nyanwa na-akata for feeding, ka nyanwa na-emezi every other thing dọ n'ụlọ. Ife na-ese na-agwụkwa o. Ọ sị bụ nne na before nya anụọ nwaanyị a na ya na-enye nkịtị a pizza o. Na mgbe nwaanyị a ka amụtara nwa na ya na-enye nkịtị a pizza. Na mgbe faka na-ayị na ya na-enye nkịtị a pizza. N'ife ọbụla ya lili na-enye nkịtị ya. So ka ha kwụsịzielu okwu dat na ọ ga na-provide feeding ka a na-akatazi for every other thing o. Ọ sị mụ jistu ụgbọala wee sị anyị enyezina nkịta pizza. Ya wee sị kedu ife omine na before nya amalụ gị na ya na-enye nkịta ya pizza. Na before ịbata na ndị ya na ya na-enye nkịta ya pizza. Even before ịmụọ nwa na a na-enye nkịta pizza. Dịka ya esi kwụsịzi inye nkịta pizza na ọ sị ya na ya agwasigokwa ya ya enyezina nkịta pizza na ọ na-abanyagote pizza dute na ụmụaka like pizza nka na-abụ nkịta atasịa pizza niile ịgbago onu ihe a bụ nnekwu nkịta mara ezigbo mma. So o nwere ike na-atasị one roll at a go. Ọ sị ihe a na-ewute nwaanyị a. Ọ sị ihe a na-ewute nwaanyị a ya na-agbaka nwaanyị a isi. Nye ejikwala aka mgbe ụfọdụ nye gote pizza. N'eziokwu na ya si anya gobe nri mana ya dị ahapụrụ ya nri niile o. Ọsọ ọbụla anya nwere ego nye mee shopping stock ọnọ ịghọtara na. So mana ihe na-ewutekele ebu ọ fụrụ nkịta ka ọ na-ata pizza iri ya aza. Duto na ụmụaka na like kwu pizza rinne ịghọtara na. Na o nwere bọsọ ọ ga-eti pizza na friji nyesie ụmụaka mie nyere nkịta ya pụta fụ na nkịta atara pizza ya ewere ofu pizza ma pizza na-abaje tiele nkịta n'ife o ji eri nri. Ihe a na-egwu egwu ya na nwunye eweli esemokwu na o nwere bọsị ya jisi bata ọ bụrụ na o gete pizza ụmụaka tasịa nkefe ọnụ na-enye nkịta. Ọ sị m nwaanyị a jesie bata na ọ bagidele mba that day ife ya ji wee welu pizza nye nkịta. Ọ sị bụ nna ọkwa ahụ ya agbakwa ya nkịtị until one day ya ejesi ọlụ bata na ya fọrọ nkịtị ya. Ya wee chọọ nkịta n'elu chia n'etiti na abụọ na ya fọrọ nkịtị ya. Ya achọkata nkịta na ya mara ife a ga-eme. Ya wee jụkwa nwunye si na ọpụpa na ya fọrọ nkịta anụnwa. Next day na-ebe ikpe eke ka fanyere ya aka wee chọba nkịta na nkịta galala ezigbo ọnụ. Ife a na-elezi nkịta bụ 20K. Ịghọta na. So na nkịta galala ezigbo ọnụ nọ ife ya ga-eme. Nwunye wee sị ya ọ bụrụ na ị chọọ ịfụ nkịta gị jee na friza ka ịfụ nkịta gị. Ọ sị m na-eche ihe nke onye jee na friza ka jefọ nkịtị ya. Ya amaghị zuzulu jebe na friza ruo okpughe friza. Ọ bụrụ na nkịtị ahụ nwụgo nwaanyị apali adọgbu n'ime friza. Etu ka nkịta si wee tọghịbe ọnụ chinye aka na abụọ na ọkpa na abụ elu. Ọ sị m nne ya asụ ike n'ala. Ya bee ya belakwa the whole day ya hapụ nkịta na friza n'iche ihe a ga-eme nwaanyị a. Ya chọrọ ikpe eke ya kpe eke na ya arabọ nwaanyị a ife ome na ya ma ndị ha. Ni ama ndị ihe a n'echeketa ife a ga-eme ya na ya mara. Mana nwunye bụ one kind person ga-abụ ife ọbụla ọ fọrọ dị ya ma ogotie. Like kịta na ya nwee TV before nwaanyị abata bịa ọ batasị na ọbụrụ dị new model n'ife achọrọ plastama nke na-akọv ojegotie. Ọ bata si na ya n'idele air fryer ojegotie. Ife ọbụla dị ya moda si na-eyuzu ọfụrụ anya ojegotie. And ọ na-enene ihe nneneri nne o Netflix na ndị otu ọ na-enene si those things. Ọ sị m nye echeketa ife a ga-eme nwaanyị a na ya mara. Ọ sị m ofu ihe wee gbu ya n'isi o. Ofu ihe wee gbu ya n'isi ya wepụ wee jegote the strongest glue enwere n'afịa wee were ya wee bata. Achọbụrụ m ịchị ọchị mana ka nchite obele maka na okwe ezigbo odidi. Ya wee were remote ya o wee welu the glue tee na plasma TV afọ welu remote nyakirido dia. Wee tekwe the next one wete pilo eji ana n'oche nyakirido dia maka o nwere ụdị pilo nwunye ya nwere. Nya akpịrịkakwa ya iru plasma TV niile nya one thing or the other. Ọ sị bụ na ya jebute air fryer ya due na fridge
itie na ọkụ ya niile nye anya ụlọ niile from A to Z ngwongwo niile bụ nke nwunye na ya nyara ya ụlọ niile afọ gba ya jireta oche na abụọ nya ka ọha ọnụ ọ sịrị ndị na-ala gbara ya no all this fluffy kedafia rugs a ya nyadochie fancha niile n'aja nwunye wee jesie wee bata ala wee gba nwaanyị a ya nọla na na-amụ kpatarịtarị na-apịla onwe fon ọda na bebe akwa bebe tụtụrụ fon kpọọ eke wee landị ya wee bata wee si ma ya na-ayị ala ya ndị eke batagodo uche na ya nwere obere isi ghalaghala na ha fururu ụdị ihe dị otu wele ihe niile gbadochie n'aja gbadobara friji pakoche na abụọ ọdụ mmasị ya ma akwụ ya sef na ya masịrị ya n'aja akwa ndị afọ ọla ike na ya masịrị ya n'aja maka na ya mara ife a ga-eme ya etinye ife nsogbu ibe alị ya mba nsogbu ịka ya eme achụpụ gị n'ụlọ ihe a ka a mee nwaanyị ahụ ọsịbụ nwaanyị akwọtọ na-ada eke wee bịa wee sị anya pụọ n'ụlọ ịgbagodo ka ndị ọcha si eme ya wee ibi bife eke abịa na ya paakị ga-abịa maka na ya malụ the rules wee pụọla ya n'ụlọ nwaanyị wee wepụ okwu kọt si na ya ga-akwụ ya ụgwọ ihe anwa niile gbam ya madosi n'aja ọ sị bụ na ya gba mbọ madogide ihe n'aja ka ama ma ya mata 20k a na-ele nkịta mana ya mata nwụrụ ya wee sị ha ji ekwe nkịtị ọnụ unu mara ego na na-ele na ọ bụ na ya ga-akwụ ya ụgwọ ihe niile a na ọ ga-akwụ ya ụgwọ nkịtị a na nkịtị a na-eribu piza oluzie ka ọ na-ele nke nwunye egotere nkịta wee nwụọ na mgbe ndị eke bata bifo abụọ kọtụ ndị eke wee jụbịa ma isi ọdụkwa ya mma ya sị ha na isi dị ya mma unu ji emeghe friza ka unu fụ ihe nwaanyị a mere nkịtị a ndị eke wee meghe friza ike kwụrụ ọtọ gwụ ha that's why they were very calm like if force or force fe mere anything first and ịma rule you have to leave ebe nna abụọ nọbagolo ọgụ to the point of igbu nkịta kwe ya tago so before nya wee pụọ ndị eke buziele dị nkịta buje na vet ewesị na a ga-eme nkịta autopsy ka amala ife mere nkịta mgbe afọ na kọtụ ka a nọzikwa maka elukwe frizikwe nkịta again so wee mee nkịta autopsy wee gbapụ afọ wee pụlụ dat na amakwa m ife nwaanyị amelo I can't tell piza afọ niile nkịta talụ nwaanyị anyelie etu afọ o si wee tịa ka o si wee dụlụ n'afọ ya nwere nke digest ịma the worst bụ na veterinary enwere ike ịma ife etile na destiny ọ sị m nne vet chọkata ka ọ mara ife enyere nkịta mara wee mesịa wesị na ife eji preserve nri DSS na the pizza na ọ bụgodolu mmadụ lili ebula anụ ọfịa lilie na o nwere ife lilie na ọ ga-digest n'afọ ihe ahụ akwa ifugo nwaanyị asị na ya mara si ji ejobe bịa gote pizza na ebe afọ kafa na-egovu pizza onwe onye fụrụ ya nwere evidence enwere evidence onwere onye fụrụ ya nọ eje kpụta ndị na-ele pizza jụbafa ndị na-ele pizza si na fa na-ego pizza ebe 24/7 nke ezi ka nke nwa si wee do otu na o nwebe ihe na-eselefa ọ na-ama na o nwere ife ihe odo nwaanyị a etu o si wee hide destiny ọ ga-agba gị n'uche because ihe ahụ abụrụ poi ka ọ bụ mana ọ dị too much ịghọtara na oluo n'afọ gị it will suffer the whole organ nọ ebe afọ digest that food ọ bụ ihe agbụrụ nkịta nwaanyị asị na ya anụsigo ya nwasịkwuo na ya anụsigo wee gbasa afa ọ sị m na wee gbasa afa na ekwere na ya ga-akwụ dị ụgwọ sị m na ihe ọzọ so onye ji wee mebe ihe anya mee na ya maala datị na ihe elugo oge ịkpọ polisi and na akpọrọ polisi ihe na ya na-apụ n'ụlọ ya na so ụdị agbapụ mebisie ife niile dị n'ụlọ bifo ya wepụ so now lawyer wee sị jọji wee sị ha na ọ bụrụ na ịkwụ ụgwọ nkịta Richard Roshod the woman mere ihe ahụ because ekwere evidence na then ịma na ọ ga-akwụ ụgwọ ihe niile o mebi na nkịtị abụ ihe nkịta isi anara awa fada alụ onwere ife na-eme ya igote pizza nye and ị na-ekwubu maka this pizza not the suspicious though na afụbe evidence but still not the suspicious ife wee gbasa afa ọ sị bụ nne ya kata na my page wee fụ ihe na-eme na gigide story wee na-achị ọchị wee sị na ndị be anyị na-ebe akwa na a ga-ebegide nwaanyị ife begide nwaanyị ife begide nwa chigidie mgbe ụfọdụ ọbụla nwaanyị na-echi nwoke chigidie bife wee gbasa n'obodo oyibo na pizza na gbasa mara eje na ife gbasa mara eje ga-ewu pizza so na ife nwaanyị na-enwelu gị ndidi ma ọ bụ nwoke na-enwe especially ụmụ nwaanyị n'aka na obodo oyibo nwaanyị can do and undo
na nwaanyị a mesịrị ife na o nwere ife hold ya na ọnya nwa na-akwụcha support na ọnya nwa ka achụpụrụ n'ụlọ na ụlọ nya golu before ya wee nụba dị soba mana ọnya na ụmụaka bi ya kịta ya ejezie na irum apartment bụrụ ya na-egogo ụlọ na-akwụkwa mortgage o na-akwụkwa mortgage wee na-enyekwa child support ya ka ọ ga-abụ na o nwere ajụjụ nji ụbọchị nsi enyelu nwaanyị gift kedu onye nwenu sị bụ nwaanyị ga-abịa obodo oyibo na alụgụ ụlọ na-alụgụ moto bikos na ọ bụ na unu ji bụ moto ebuje ụmụaka akwụkwọ unu wee so okwu onye na ya na ụmụaka nọ ga-enwe moto na sịsa gị ife dị wee chụpụ gị n'ụlọ ma na-akwụrụ ụgwọ ụlọ na-enye nri ya ka a na-ajụ ma gift papa nwaanyị nyere nwaanyị bọsị anọrọ ya onye nwunye ụfọdụ na-asị share it together share nna share ibie na ọdụ steeti nna akọ na-atị ya alụ na ntị nọọ pizza gbasa marriage ụmụ nwoke kaụntụ ọ na onwe unu Lucky na Naija unu na-eri beans na-eri rice na-eri maịmaị pịa n'obodo oyibo ka ilie nsị ọnwụ ife anwụ niile nwere bife ịnụba that woman unu bire 6 months ya nwasogbu nwelie ife ate ikwụsị okwu ike achụpụ gị n'ụlọ a na-akọgiri ka ya eme na-asị na culture what is culture? Culture nọọ etu ndị si wee dobe be ha unu mala ife take your women care for your women gather your women because unu megide ihe a na-eme n'obodo oyibo bata na be anyị otilo gbam amara ka esi ya eme a na-akọgiri ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ unu adịgo from the ọnụ somebody ọ bụrụ m gwakwuru nke a